Igbo bụ Igbo, ekenekwa m unu. Ekene m ozuzu eke, kene ozuzu oye, ekene m ozuzu afọ, kene ozuzu nkwọ. Ọkwa mmụnwa nke njika nwe ha anyị Chukwu, nwe ebe anyị nwe ogushi, nwe alele. Abụ m onye eberi ọmụma, eberi ugo. Abụ nwa afọ ala dike omuo. Eberi ọmụma nọ na Rivers State, Eche precisely. Awụ m dibịa, awụ m onye omenala, ana m eme omenala, awụ m onye ihe omenala na-amasị, awụ m onye na-elekọta aja ana be nna m. Asị m taa ka anyị ga-enu ntị n'ife gbasara omenala. Ndewonu, ya gazie. Taa ụbọchị eke, wee na-asị ya dịrị nwoke mma, dịrị nwaanyị mma, ya dịrị oke eke, dịrị oke oye, dịrị oke afọ mma. Taa ihe mmụọ wụ ajịrịja mmiri ji wee bịa taa. Okwu akpụ n'ọnụ ụbọchị taa wụ ihe gbasara ihe na-ebute ihe isi ike n'ahụ ma ọ na ndụ ụmụ ntorobịa, otu o si gbatakwụrụ n'ọdịnala. Unu nebe ya anya, ọ na-ahụ na usoro ndị nna nna anyị fa ji mee ọdịnala abụrụzi usoro some of us ji eme ya. O wee na-ebute ihe isi ike, o wee na-ebute ndọchi azụ n'ụbọchị mana ihe a na-eme. O butere ọnwụ, o butere ife isi ike, o butere aka n'ogori. Ọ ihe ndị a bụ ihe m bịara taa, bụ mụnwa bụ ajịrịja mmiri. Ọ ife m bịara taa sị ka ntụnya, ka anyị tụgharịa uche na ya, ka anyị wee malụ ihe anyị nwere ike ịnọ na-eme iji gbanahị aka n'ogori, maọbụ ihe si ike, maọbụ ahụhụ, maọbụ ihe nwere ike ibute ọnwụ. N'ọnya maka m bịara taa. Kedu ụzọ na ụzọ ihe ole pụrụ ibutelu nwa ntorobịa ihe isi ike? Eburu nwa ntorobịa asọrọ nga achụ na nwaanyị, ihe si na nwaanyị ya ebute nwuru onye ntorobịa ndọchi azụ. Ihe sikwa na nwoke ga-ebutekwara onye ntorobịa nwaanyị ndọchi azụ. Ọ ya ebute nwa ọnwụ, bute ihe isi ike, bute ịta nkikere eze. Ọ ihe ndị a bụ ihe a bịara taa ka akọwa. Kedu ụzọ ihe nọ na nwaanyị ya esi butere nwa ntorobịa ndọchi azụ maọbụ ife isi ike maọbụkwa na ọnwụ? Nwa ntorobịa ọbụla gbalitere n'ụsị na ọ chọrọ iso nwaanyị ma ọ chọrọ ịnụ nwaanyị, ị ya agba mbọ nyochaa onwe gị ma nyochaa onye ngị na ya na-abụ nwekọrọ ihe. O nwere ihe dị n'ụwa kịta a na-akpọ, o nwere ndị na-akpọ ya ịsa efele. O nwere onye m na-agwa okwu, onye bịara ya m na-agbara afa, agbagidere m ya afa, gwacha anya, gụchala ya nsọ ya nke o ji bịa ụwa. M wee gwa ya sị anya, ihe ahụ na-akpọ ịsa efele na ya akwụsị ya. Hapụ ya onye ma ka o si yuzu efele ya bịa, o were aka ya saala onwe ya efele asa na ọ na-eduba nwoke n'aka n'ogori. Ọ na-eduba nwoke n'ili ọsịsọ. Ịsa efere adịrọ n'ọdịnala Igbo. Ka m gwakwa unu ma ihe gbasara ihe ọbụla si n'aka ndị ọcha, they never meant well for us and Igbo tradition. Ihe ha na-anyị introduce uwe ihe a eji wee mee ka ọdịnala Igbo hapụ ịpụta ife, ka ọ bụrụ na ihe echefuru echefu ma kpofuo ya. Dịka ihe gbasara ịsa efere a ndị ọcha ha kpọrọ blow job. Ọ bụ ihe dị n'ala Igbo. Ọfọ nwere ebe a na-akụ ya. Ihe gbasara nwoke, ihe nwoke ji bụrụ nwoke nwere ebe ọ na-aba, nwee ebe ọ na-abanya. Ihe gbasara nwaanyị nwere ihe na-abịa, nwee ihe na-abịa. Ihe na-abịa ba anya ọ bụrụ arụ n'ala Igbo. Mana ndị ọcha, in their quest to see that the Igbo tradition never see the light of the day, emezie na-introduce anyị to so many things na-emebisila anyị ọdịnala Igbo. Ngwa gee ntị. A na-ekwu maka nke a, ka ekwenụ maka nwoke nụọ nwoke ibi ya.
nwaanyị anụọ nwaanyị ibi ya. Ngwa ije ngị nwa bụ nwa ntorobịa ijekwuru nwaanyị na dina nwaanyị ibi ya, ije dina ya. And you know that sexual intercourse ma mmekọrịta nwoke na nwaanyị has so much to do spiritually than physical. So ijekwuru nwaanyị dị otu a, kedu ihe i feel bụ the energy you will tap from that lady or that woman? Nke a pụrụ igbu mmadụ. The same goes to the men. Nke ahụ apụta ọ wụrụ nwaanyị nọ na di, some ụmụ ntorobịa ejighọzi nwaanyị ife gbasara nwaanyị nọ na di wee kpọrọ ihe ha nọziwo ọchara acha gbute, ọchaha acha gbute. Nigeria siri ike. If we have someone that can feed us and offer us some money, we do it. Nothing will happen. But then anyị na-eme gịnị? Anyị na-emegide onwe anyị, na-eduba onwe anyị n'ala ili. Ọzọ dịka ibi ya ihe gbasara nwaanyị di ya nwụrụ anwụ, nwaanyị esi mkpe. It is prohibited n'ala Igbo na nwoke ya eje dine nwaanyị di ya nwụrụ anwụ. Maka gịnị? Ọ alụ. Ese ma nwaanyị a o jere n'aja ana jee awụcha onwe ya tupu nwoke ọzọ enwee ike ịnụ ya. Ụfọdụ jụrụ m ajụjụ ụbọchị m kwuru ihe a, ha sị m ọkwa nwere famili ọ na-abụ di nwaanyị nwụọ, nwanne ya nwoke jee kugharị ya. Nsị ya na-eziokwu. Mana bifo nwoke jee kugharị nwunye nwanne ya nwoke, o nwere ọdịnala a na-eme, o nwere rituals a na-epefọmụ before the man ekugharị ya. Mgbe emụghọ those rituals, ọ ya anwụkwa. Ọ jọgburu onwe ya na njọ, ọ jọkanasịrị udene na njọ ma sigbuo nkakwụ n'isi. Na nwa ntorobịa ga-afụ nwaanyị ajadi, ọja makwasị ya n'elu. Ili ya ka ọ na-egwu, ndụ ya ka ọ na-emebi. Nke ahụ eme gịnị? Nke ahụ aga. Ka ekwenụ maka ihe nwoke jekwuru nwaanyị tele ime. Alụ n'ala Igbo. Nwaanyị ete ime mana ọkpụba alụ, ọkpụchaba onwe ya, ije mago ya enu. Alụ ka ị na-eme, ị na-esite n'onwe gị, ị na-eduga onwe gị n'olulu. Na-ekwu maka ịmago nwaanyị, ka ekwe maka iri ihe nwaanyị siri esi. Mgbe ọ dị mkpa, ndị gboo, ndị chiri echichi, ndị na-eme ife ọdịnala anaghị eri nri outside, adịghị eri nri ilo. Ya mere ha lụọ otu nwaanyị, anọkata ha lụọ abụọ, ha lụọ atọ. Ihe ha ji mee ihe awụ kama ha ya hapụ ilo chọba ihe ha ya eri, maka na nwunye ha nọ na nsọ. Ha nụ ụmụ nwaanyị na atọ maọbụ anọ. Ọ bụrụ na onye nke a nọ na nsọ, onye nke a ya dịkwa free. Ọ bụrụ na onye nke a nọ na nsọ, onye nke a ya dịkwa free. So biko dịka ndị ntorobịa nke mụnwa wa ofu onye n'ime anyị niile na-ekwubi taa, mụgbe ajịrịja mmiri na-ekwu si biko ka anyị tọọ ntị n'ala ma tinye anya na mmiri, sapa anya anyị ka anyị wee chọọ ihe dabara mmiri, ka anyị wee chọta ya ka o wee bụla anyị ndụ, ka o wee bụla anyị ahụike. Nke ya bụ na anyị agbanarị ọnwụ mberede, anyị agbanarị ife isi ike. Maka apụta ife si elu mmadụ ike, asị aja akpọtu ochi ya. Onwe ka onye si nwee ife si ike, asị aja kpọtu ochi ya. Nke gbalụjebe na mmiri, ịgbalụjecha na mmiri a, ihe na-ebe ka na-ebe. Idotucha achị gị ma meelie oriri, ife ka na-ebe ka na-ebe. Ọ bụ na onye nọrọ gị ụwa wuo onye ichie, wuo nze, chizuru echizu, oge ọ nọ ndụ ọ naghị eri nri outside, then gị nwee pụta ụwa na ị na-erizi nri outside, esepụ aka ngụnwa ma nke a na-ere na junction, nke ma nke na-ere na GRA. Na that woman na the sweet pass. Ịma oge nwaanyị nọ na nsọ ya esili gị nri. Ịhụ nwaanyị ka m gwa gị nke wee eziokwu, most of our young men emepe anya ime mmụọ gị, ịfụ ka ụmụ nwaanyị si dị na mmụọ. Onweghị nwoke ọbụla ga-emetụ nwaanyị aka, maka enwere ike hụ nwaanyị ọghụọ ncha, tee ude, na-acha papa iche na ọmagbuo onwe ya. Some of them the worse than dustbin. Some of them emegi ihe asị mmadụ emena. Some of them etinyego aka n'ife asị mmadụ etinyela. Ka m hapụ ijebe jeta aka na ya. Ma there is a lot to this. And ọ na-ewetara ụmụ nwoke, ọ na-ewetara ndị ntorobịa ndọchi azụ na ndụ. Ka m kwụsị ya ebe a. Oge ọzọkwa ka anyị tụkwa uche n'ime ya. If you have question, if you have anything you want to know about this, you can send a message. Daalụ nụrụ nne.
chatịa m na WhatsApp biko ma nwee ohere na na-azacha kọl ndị mmadụ na-esendele m ma ọ na-akpọ m, mana iwetaghala meseji gị na WhatsApp, I will respond to it. Ma mee respond ha, o nwerekwa onye ọrụ m that will respond to you immediately. Properly now, my WhatsApp is functioning. Ka m kpọọlụ na ya maka ndị na-abachabe wee ghọta ọma hụ akara igwe m 091 33 65 6257. Ndewonu. Ọkwanụ nwanne unu nwoke Ajịrịja Mmiri, ya gazie. Daalụ nọ nne.